Obialinebo representative IGBANKE communities, formerly of Edo State. No young one local government. Young local government. As a lot of technology, you can match your campo chairman, Mwezora. Obiano Abu MC this morning. Prince Katan Nagaka, come and take over. As Dr. Chukwuemeka Eri, IDUU ERI the 34th of Eri Kingdom. His Royal Highness IGBO Land, the traditional ruler Eziagulu Aguleri, President General Enugu Aguleri, High Chief Mwaji Victor Meka Okosini IDUU ERI Kingdom, Chief Dr. Obi Ndewa Onyozi IDUU ERI Kingdom, Chief Amaka Okeke Engineer Eredemman IDUU ERI Kingdom, Chief Prince Jidovo Obuagu IDUU, Prince Engineer Law Eguatu Agwama Agwaro Ezaka Jov Ekenem Ekenekwe Mundes and Digwe Nevata. Okay. Ekenekwe Munde Press Neba Ahamu Chukwuemeka Anyanwu IDUU ERI Kingdom. Muna Homaka Njemapa Unify Igbos Now. Njemuna agari ni Igbo niile ebe niile Igbo sọtụrụ na-akpakọ ha ọnụ. Njem aka anyị gawara garuo obodo a na-akpọ Edo State, ohia ọnwụ local government area, bido ihe akpọrọ sensitization na-akọwara ha na ahịa eke a na-azụ na IGBANKE na a na-azụ ya na Aguleri.